Ndewo onye ọma na-ege m ntị, na-anabata gị na my channel n'ụbọchị taa. Aha m bụ Oluchichukwuka. Aha channel m bụkwa soro meba nsọ gị. Tutu anyị na-aga n'ihu, achọrọ m ka anyị kpere Chineke onye pụrụ ime ihe niile, Chineke nke na-adịghị agbanwe agbanwe. Anyị na-ekele gị, na-atụrụ gị mmanụ ihe ọma niile nke mewara anyị, ihe nchebe ọma gị niile. Nara ekele n'ihi na ịbụ Chiọma dị ndụ, Chi na-adịghị agbanwe agbanwe, maka na otu dị na mbụ ka ị na-adịgidere mgbe niile. Chukwu, anyị arịọ gị dịka anyị na-emepe akwụkwọ nsọ anyị na mgbe dị otu a, anyị na-arịọ gị ka ị nọnyere anyị n'aha Jizọs. Ileba anya n'akwụkwọ nsọ n'ihe edere n'akwụkwọ Abụọma isi 6 malite na amaokwu nke mbụ wee n'ebe ọ kwụsịrị. That is Psalms chapter 6 from verse 1 to the end. Ọ si otu a: Jehova, abarala m mba n'iwe gị, adọkwala m aka na ntị n'ọnụma gị. Mere m amara, Jehova, n'ihi na onye taworo arụ ka m bụ. Mee m ka m dịrị ndụ, Jehova, n'ihi na ọkpụkpụ m niile na-ama jijiji. Mkpụrụ obi m na-amakwa jijiji nke ukwuu. Ma gị onwe gị, Jehova, ruo ole mgbe? Lata, Jehova, dọpụta mkpụrụ obi m. Zọpụta m n'ihi ebere gị, n'ihi na ọ dịghị ncheta gị dị n'ọnwụ. N'ime ala mmụọ, onye ga-ekele gị? Adọgbuwo m onwe m n'ọlụ n'izu ume m. Kwa abalị ka m na-eme ka ihe ndina m sie n'elu anya mmiri m. Eji m anya mmiri m dee ihe m ji edina ala. Anya m emebiwo site na mkpasu iwe m, dịka uwe nla mebiri. Ọ kawo nka n'ihi ndị mkpagbu m niile. Si n'ebe m nọ wezuga onwe unu niile ndị na-arụ ajọ ihe, n'ihi na Jehova anụwo olu akwa m. Jehova anụwo arịrịọ amara m. Jehova ga-anara ekpere m. Ihere ga-eme ndị iro m niile. Ha ga-amakwa jijiji nke ukwuu. Ha ga-alaghachi azụ. Ihere ga-eme ha na mberede. Haleluya! Ka ihere eme ndị iro gị niile na mberede. N'aha Jizọs. Amen.